agadi ekpuchi ọnwa ọnwa tie n'ife dị n'ụwa ọnwa wetala ife n'ụwa ọnwa tie n'ife dị asị n'ugo gbuzuenu ọchake mana ugo chalachanụ enwere ozi ojuju Ugochi tụnyelụ mmadụ n'elu ụwa nke anọ na nya bụ kalịsịa Ugochukwu bụ ọkasị akasị na nya ka obele nwa ji gabezienu ọnwa tie ife dị onyezi ka anyị na-ekwunu Powerful Chief Honorable Dr. Sir Kenneth Chikwendo Akekpuchi ọnwa agbo ọnwa ndị Igbo na Dublin Ichaka million ọnwa Winterthur na Switzerland Agaiba ọnwa dị n'Igbo dị n'oyibo President Tokin Investment Limited Global Logistics Coordinator Busy Brain Academy International na Dublin ọnwa Ichaka milionu n'Igbo odogwunu ọnwa tili ife wedinu ọnwa biko tibenu na anyị na ya nụ ọnwa nne dị mma ọ bụ ebe ka obele nwa jezila akwụkwọ nụ obele nwa jela akwụkwọ na Central School Amijakwuna nụnụ ọgụkwalụ na Comprehensive High School nụ Akpasha Akegbugbu nke dị na Nkanu Local Government n'Enugu Steeti ọgụkwalụ na St. Vincent Secondary School Agbogugu Ogu Local Government n'Enugu Steeti ụlọ akwụkwọ malụ Asịchaka St. Vincent maka ife obele nwa mezilụ n'aka nụ ka afọ ji bunyezi anyị Ichaka million udonu ọgụkwalụ diploma in Human Resources na Dublin Business School nke dị na Ireland ife onye melu n'ụwa ka o ji bụrụ odogwu abụrụ ga na-emude n'ụwa donu yesa nkwa amala ọnwa dị n'Igbo dị n'oyibo obele nwa Chukwu gozila gozi n'elu ụwa obele nwa Chukwu bunyela ife donu ya ka ebezi ụwa ifenu ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa Ichaka million ọnwa tili ife adịyo ọnwa biko tibezienụ n'elu ụwa chọrọ ya chọnụ achọlụ ngidonu ịdị n'Igbo dị n'oyibo onye
oyibo. ebezi ka obele nwa si bịazi ụwa donu onye omesizi na ndị agha amụ ichi ọkụ na anọ na Kano local gọọmenti wepụtazi ụwa ezi nwunye ọnwa sobilinu maka nwoke bụ na na-aga n'iru ezi nwanyị kwu ya n'azụnụ anyị wee na-ekenezi chief lady lolo beldani Veronica agbo ajibonwa ọmụmụ asarụ ọmụobi di ya nwanyị ọma nwanyị ọya adịlị mma ezi nwa ọnwa nọfunu Prince Lino Ezabata bụ ozuome nke ise na ndị agha amụ ichi ọkụ na anọnụ asị na nwugo na-eyi ugo n'ọchanụ Ezabata Ezabata-gonu Ezabata na Nkanu ozuome na-ede mmanụ nne m ụlọdogwu sobili n'ụwa donu anyị wee na-ekenezi late chief Michael aganwagbo nsi ozuome 1 ọfụ ndị agha michi ezi nna m ụlọdogwu nwokenu ọnwụ buliona n'ike ezi nna jeke ọmanụ n'ọnwa na-etili nwa ị nọ n'ọfụwo ezi nna esobilinu chief Mrs. Peace Chinyere agbo mama ọnwa ezinne na-eli aka ụmụnụ ọya adịle na mmanụ ihe dịka eti na-echi ada akwa mezienụ ụmụnne ọnwanụ anyị na-ekenezi Mr. Victor Ilokani oke yana late Mr. James Onyejiụwa Agbokija onye mmanụ mmụọnụ ka mkpụrụ obi zuru ike na ndokwa Mrs. Anna onye kachi okosobilinu Adadiora mma nwanyị ọmụọ ya adịle mmanụ
kenezielu mezidinu Sunday ene oko ezidi manunu kanyi je yolizia na-egwu nkwa amala Ezienu Mr. Madaburochukwu Agbo Abumo Organization Hezi nwunyenu Mrs. Felicia Nnenna Agbo nwanyị dị mmanụ ọya abalị kedu maka Mr. Jackson Oluchukwu Agbo Owner Groups Limited Interior and Exterior Design na Finishes Kiji Emezi Ogono Abuja na nwunyenu Nancy Oluchukwu Agbo Ibebi oya adịnunu mmanụ ọnwa si m kenunu na mmadụ ka anyị chekwube jebenu anyị wee na-ekenezi Mr. Innocent Peter Agbo Atokin Investment Limited n'Ọnịcha Anambra Steeti nke ọ na-achịnụ n'ezenezi nwunyenu nwanyị nwere obi dị ya Mrs. Ruth Agbo ọmụmụ asarụ nwanyị ọma Chief Oluchukwu Ansin Agbo onye ọma ji clearing and forwarding eme ọkụ na Port Harcourt ya na Lagos steeti niile mana na Lagos ka ị na-achịzi ọnwa si m kenunu yes sir ndị oyi ọnwa so bilinu maka oyi n'oyi na-aga n'ukwegenu Ezienu Adadiora mmanụ Adaezi ife dị iche Lady Vivian Solach Chizoba Henry Mwiwu Adaezi Chukwunu nwanyị na-eme ọgọnụ ezi nwa late Chief Simon ụwa bụ nke onye Mwiwu aka the wish of God ezi nwanyị anyị na-ekwu maka ya nụ ọ bụ dealer in all kinds of hairs weave-on ụmụ nwanyị ji emezisi ife ụmụ nwanyị ji achọ mma ị chọrọ Brazilian hair human hair synthetic Peruvian na lens wings ife niile chọrọ na ọ dị anụ osimuke n'ezigbo ya nụ nwanyị ọmụ ya nụ Princess Adora Chimamanda Christabel Henry nwoya dele mmanụ n'Ụmụnọha Mbaitolu Local Government n'Imo Steeti dunu sejenu mana Kinshasa Congo DRC kunubisi nwanyị oya dele mma
nne m dị na-enye unu ekene n'uwo mezienu comrade Nosa Igbohan Boko Mwasi Asian City of Benin Ejenu, a tourism expert yana consultant based in Ireland. Also the chief visionary officer of Busy Brain Academy International nke na Dublin. Ezi nwanyi omi anofunu Lady Mrs. Monica Igbohan Nnokonkwo na Mburu Ukwu Delta State unu si ejenu oya dilunu mmanụ Enugu Steeti ka anyị na-abanyezi n'ụwa nụ onye ka njolu jebezienu His Excellency Right Honorable Dr. Ifeanyi Rochukwu Ugwuanyi Gburugburu 1 of Enugu State niile Udulekenyi 1 of Obudulekenyi Udenu local government Executive Governor n'Enugu State ọnwụ ichaka milionu si gị chilu gabanụ maka ọchịlị mmanụ n'ọhịa chikwa ọzọ nụ gburugburu gaba o powerful chairman Sobilinu onye ka na-ekwuzi maka ya nụ Honorable Chief Frank Ugwu Enyikwo nwa 1 of Obudulekenyinu Chairman Udenu Local Government n'Enugu State Enyikwo nwa odogwu nwoke na-eme ọgọ biko bilinu isobilio onye ọma na-edi usonu ezi nwanne m na-esobili Ezienu Honorable Barrister Ifeanyi Rochukwu Nwoga former Attorney General n'Enugu State Ifeanyi Nwoganu nwoke ji nwayọ eje n'enu ụwa n'udonu asị na oji nwayọ n'enu ụwa nụ ada emerụ arụ nụ Ifeanyi Nwoga bụ odogwu powerful barrister Kenezianu His Royal Highness Igwe Joseph Aniabo Obodo Agụ Enugu State ninenu Igwe Amwichi Uwani Autonomous Community Ọkụ na nọnụ Enugu Southeast Igwe ya dele mmanụ Agụ Igwenu biko gaba n'irunu ọnwa si mụ keneyi n'enu ụwa donu ọnwa tili ife wedenu
n'ezie na obele Nwachukwu bunyela akụdonu odumodu nwoke ọmanụ onye ọma ji ego eme ọgọnụ onye ka na-ekwuzinu akụ mkpọ akụ big na Philippians odogwu kalili odogwu Chairman Chief Executive The King Suites Hotels Limited na Mpo na Anambra State onye ụmụ ya adịle mmanụ ego ya enwezi ọgwụgwụ n'elu ụwa nka Honorable Kenechi Nwogwu dị Usonu ezi nwa na ụmụ arụ onye ụmụ na-etikọ nwanụ ezi nwa mụla arụ bilinu obele nwa wetala ife na Ronigbo odogwu onye ụmụ dị ụsọ Chief of Staff n'Imo State Government House Owerri obele nwa si Okeziala Village na Ụmụarụ Autonomous Community ejenu oya adịle na mma kedu maka Powerful Chief Ikechukwu Eze Ogbuosa Chief Akụkalia ihe chi mere gburugburu na Malaysia onye ọmasị ụmụnzu Ọkịja na Ụgbarụ Local Government Anambra State ejenu Chairman Chief Executive Ike Style Fashion yana de My Ike Spy na Malaysia founding member Igbo Amaka na Penang Malaysia Vice President Okija Welfare Association na Penang Akụkalienu ihe chi mere eze gburugburu onye ọma n'Igbo odogwunu ego yi kalịla akali ego ya enwere ọgwụgwụ n'enu ụwa n'udonu osimiri adị atatanụ o ji bụrụ isi mmiri Akụkalia bụ odogwu kedu maka Ichie Andy Umezulike Ichie Udoka nwa Ọhọfịa na Uduma na Nanri Local Government Enugu State onye eze na-ede musonu ezi oyi ọnwanụ ndị ọnwa na-eti etinu onye eze n'isobili Ichie Udoka bụ odogwu onye ọya adịlị mma n'enu ụwa n'udonu ọnwa si nwoke na-eyi n'ezienụ Powerful Chief Kenneth Nnabuihe osimiri atata 1 na Umuishi Kingdom Idiato Local Government Imo State nwoke ide na-ebutela akụ nwoke ide na-ebutela ego na Dublin niile nụ Chairman Chief Executive Kendampi Global Concept Limited kenezielu mezi nwunye inu
nwanyị ọma Chukwu jiri chọọ ya mma nwanyị nwere obi dị enu Lọlọ Chinyere Nnabuihe abụ na nwanyị ọma Ladies Sunshine ndị dị atọ na Island nwanyị ọya dịrị mma Nze Samuel Okudo dị nsọnụ a na-emere nwa 1 n'Ogidi n'Idemili North Local Government Anambra State onye ọma na-edi ụsọ ọnụ na-agbọkụla anyị Chukwunu omenanini ga-adịnụ onye ọma biko kedu maka afọ Nnamani Ezugo na Amsterdam Holland onye ọmasị Amụichi Akwụna nọnụ n'Enugu steeti ejenu ọya adịlị na mma Chairman Chief Executive Divine Lucky International Company Limited afọ mefu n'ezi nwanna nwanyị dị nsọnụ Ezugo n'Igbo Odogwu onye ọma na-ebiala ụwa n'udonu ọya adịlịghị nwa n'elu ụwa nụ ọnwa si nwoke na-eyighị ogo Chief Chukwujekwu Agbo eze ndị Igbo Abalogu Lagos State onye ọmasị Amụichi Akwụna nọnụ ezi nwanne ọnwa ọya abalị nụ maka na nwanne mmadụ abụ ọzọ ya nụ iru dị mma n'elu ụwa nke anọ adị ọzọ mmetụ mbọ Chukwujekwu Odogwu Kodogwu na Lagos steeti niile nụ Mr. Chinedu Eboso bili n'ụwa nụ Western na Europe ezigbo mmadụ asị na ezigbo mmadụ adịrọ fecha n'ụwa nke onye ụmụ Chukwu na-edu ije maka na afọ onye na-edu ya ọya abalị n'ụwa nke ọnwụ ịchaka milion anyasị m kele ya ka njezi ego n'ogbodogbo nwa n'ụwa ji bilinu onye ka na-ekwuzinu Ugochukwu Nneji Akaji Ugo 1 na Nkanu Kingdom Chairman Chief Executive Ugo Female Touch Concept Ugo Istanbul na Turkey Ugo China nwoke ọya dịrị mmanụ ọnwụ ịchaka milion na anyasị m kele n'ezi nwanyị dị ọra mmanụ ụwa donu onye ka mụ na-ekwunu Adaeze Chukwu nwanyị nwere obi sale Chief Mrs. Onyinyechi Grace Anyanwụ Ugogbueze
onye ndu emeritus ụmụ nwanyị Oledo na Dublin onye nwa na-eme ọgụ ọya dịle na nwa Honorable Emeka Mazedu Sonu Wadonu Asoro Akwaja Afọ Asoro Kodogwu onye nmasị Umoji Nidemili North Local Government Anambra State ejenu ezi oyi ọnwụ ịchaka million oyi adịle na mmanụ yes sir anyị na-anọ biko nụ ndị anyị lota ma ndị anyị lotara ọnụ unu ewekwa n'iwe o egwu anyị ka nọ n'iru ma osi ozi anya n'ọlịa yes sir nkwa ọgwụ n'ihi adịghị Prisi Nnamdi Nwodo na-enye ya ekene nụ oyi mụ na ịnụ ọya dịka ije mmiri ụzọ mmiri a na-echi echi n'ụwa donu ọnwa ịchaka milion odogwu ọnwa dị n'Igbo dịzie n'oyibo ọnwa jili ife wee dị n'ụwa ọnwa tie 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 tibenu